Afamo Mrs. Grace Emily. Ebi n'ọkpụ na eze Uragu Nnewi, Anambra State, Nigeria. Nwere ike ịgwatụ anyị ife dị ha anyị na-eme? Ife ahụ ogiri eji esi ofe dị iche iche. Eji esi ofe onugbu, ofe ụtazị, ofe ọra eji esi. Sometimes kwa eji esi ofe akwụ. Akwụ eji esi rice. A na-eyuzukwa wee esi ofe akwụ, ọ na-amakwa mma na karị. Rice Igbo eji esi rice Igbo. Nwere ike ịgwa anyị ka esi eme ya bụ ogiri? Nya ka m na-eme ife a. Ebutegodi izizi, fesa mmiri, mee ka mmiri metụ ya, maka ije kụwawe ọgbarịsị ya, anaghị bịa metụ ya mmiri, nwee ike eme ihe a na-akụwazi ya agbari ọka nkụ. Ya ka nkụwachara ife a na-atụtụzie, ịtụtụcha iwepụcha azụ ya, iburie ma weta akwụkwọ. O nwere akwụkwọ unere eji esi ọha unere niile, plantain niile ka eji esi. A na-akpọ unere ojii. Iwere unere ojii ahụ manye n'ite, ịsachacha ite, iwere akwụkwọ unere ahụ tinye, ikporozie ogiri ya wee na gbaa ya mmiri. O si ka penta n'isiri, ọ bụrụ ofu penta, ịgbaa ya ofu penta mmiri na ọkara, ofu penta na ọkara, wee sie na-eti, ọ na-ata mmiri, na-eti ya mmiri. Ọrụ ife dị ka taa m na-esi, ịgbaa ya penta na abụọ na ọkara, wee sie, gbapụta 5 gallon mmiri. Na 5 gallon mmiri ahụ ka ị ga-esi wee gbagide, isigide 5 gallon ahụ agwụkpa, ịgbarụzie mmiri. Na 5 gallon ahụ ọ ya afọ, nke ikpeazụzi ya afọ, na ịgbasezi ya na hapụzie ya na ọkụ ahụ, dogidozie n'ọkụ ahụ. Ọ na ejiri mgbede wee sinye ya, hapụzie till after 4, ịbịakwazie gbasekwa mmiri ọzọ, maka mmiri ahụ dị na ya amịchasịcha. Mmiri ahụ ị hapụrụ ya na ọkụ ahụ iji sie ya na ya adogide wee ruo n'ụtụtụ ahụ, i wee gbakwazie mmiri ọzọ, chetakwa nkụ, tikwa ya nkụ, wee kwadokwa ya ọkụ, ọsụbazie, sụgide ọ ya, sụsie ike mmanụ, maka ọ na-enwe mmanụ dị na ewe sentecha ya wee hụpịa. Were ife dị ka akpala, ife anyị na-akpọ akpala, were akpala uhie na akpala, hapụ ya n'ebe ahụ. Nke nkụ a, nke isienu ọsọsọ nkụ, ejighị ife dị ka gas ma ọ stovu were esi? Eji gas na stovu. Oke, sọsọ nkụ ka eji esi? Nkụ ọbụla ka eji esi? Ahụ nkụ niile, maka ihe eji nkụ isi akpụ wee esi, ma ọ ife dị ka nkụ okwe eji, mana nkụ ndị ọzọ, nkụ gbara agba, nkụ nwere weight, nkụ nwere ume, ihe eji were. Iwu na ọsọsọ abalị ka eji, mgbede ka eji esie? A na-eji ụtụtụ esi, were ụtụtụ bido na 7 o'clock nke ụtụtụ, kwagide ọkụ ruo 10 o'clock nke ụtụtụ, ma 11 ịhapụzie n'ọkụ ahụ, wee dogidekwa n'ọkụ ahụ ruo 3 o'clock nke mgbede. Wee gbanyekwa ya mmiri ahụ etu ahụ esi mekwa ya na nke mgbede, gbasekwa ya mmiri ahụ, wee kwakwa ọkụ, ọsụsikwa ike ahụ, wee hụpụ ya, ọ jụkwa oyi. Wee ozi ife dị ka nkata, iweta nkata, iweta akwụkwọ ahụ itiri na ewe sie, akwụkwọ plantain ahụ, ijekwa wetakwa another one, ṅaa ya n'ọkụ, maka nke ahụ iji isi ya ezu, ịmachizie, iwetakwuzie ọzọ, ṅaa ya n'ọkụ, wee itizie, were nke ahụ iji isi, wee tie ya n'elu, tizie, wee kporozie ogiri ahụ, tikọkwa ya na ebia shie, ma were machisie ya. Ịmachichazie, were ife dede, maka na ọ na-ele ijiji ada n'isi, iji ya bịara ebe ahụ. O nwere ife akwụkwọ plantain ahụ na-emekarịcha na ya? Iji cover ya na maka ijiji ije na. Okay, mana ife ji eme maka akwụkwọ plantain sara mbara. O were cover ya.
Okay. ọ bụrụ na onye ọ nwere ife dịka ite ohunye n'ite mana mmiri ya adọkwa n'ite ahụ ma ọ n'ife ọzọ ịdọka nyọ were nyọ wee tinye wee kpuchie ya. Ya ọnọzi ife dịka abalị one nọkwa 2 days. Na esi emechi amachie taa ọ ga-eshi nwanne eshi akwọ ya kwọcha ya bukwe ọ gakwa eshie pụtakwa nwanne eshie abịaribe. ịkwọ ya imenụrụ ba ya ịsụ ya asụ. Ikpo ihe n'ite ikpo ihe na injin ya aka wee kwọọ ya ma n'iji igwe wee sụba ya. Ịkwọchakwa ya ọ ya nọkwa 2 days wee ribe. Wee bịa ribezie. Ya otu esi kwu eketa onye ọ na ya eme n'ifedo na obi onwe ifedo ka challenge ị na-enwe na ma ọ ilecha asị na imesi na ileghe na elechaghị onwere ife onwe ike imen idokwatara ya onye amaghị eme ma ọ na mmiri edo na akwụkwọ iji kechie ya na-eme na ọ na-eru ahụ ahụ onye gbaghe ya ndị mmadụ anyị ekweje na ya na-abụ na onye ahụ elecha mana o nweghara ife onye ọkọba ha ya ọfụma ka ijiji ya jene ọ na-anọgide ndị onye chọrọ idekwa ya edokwa ya ewere ya eti ya na ka ọ pụọ ya anọwo 3 or 4 months ọnwa ịnọ maọbụ ọnwa ise ife ya eme ha ikechikwa ya n'akwụkwọ tii ya n'ọkụ ọdụ ọkụ ya dị ejezue mana anyị ejikwa kerozin afọ nwaọkụ ebe ahụ maka kerozin na-emebi eti ya ebe a na-eyuzu kerozin. O nwere ife dịka chalenji ị na-enwe na ị na-eme ya bụ oge ife isi ike ọ ife a ị na-enweta na ị na-eme ife na-afụ ụfụ na ya ịhọcha ya ahọcha ije ịkụwa akụwa ahọcha ya otu a isi ahọcha ya kịta a na-afụ ụfụ ịbịa jee chọta akwụkwọ eji eme kwada jere igo ugwure baa ime ọfịa wagharịa n'ọfịa wee nweta dị akwụkwọ eji maka ọha akwụkwọ niile enwekwa ike iji akwụkwọ unere kpọrọ akpọ mana ndị mmadụ ahụ alaikikawa ka na-agbaghe ya otu o si acha brown mana ọ bụrụ na akwụkwọ unere nwere ike iyuzuso akwụkwọ unere mana ha na-achọ nke na-agbaji oji ya ije n'ọfịa baa n'ọfịa nweta akwụkwọ ahụ eji ekechie na-agbajie anya ahụ ka ife na-afụ ụfụ na ịgbada n'ọfịa ahụ jee chọkwagharị n'ọfịa. O nwekwana onye chọrọ kịta ka i butere ya ogiri ka onye ahụ ya esi wee nwetakwana gị ekwentị adọnana nwee ike ịkpọrọ anyị akara ekwentị ọ ya wụ nwe onye chọrọ ka i butere ya ogiri ma onye chọrọ ka i sendịara ya ogiri ifedu ka obodo oyibo ma obodo ebe ọzọ ka ọ ya esi wee nweta ngwa akara ekwentị ka ha nwee ike wee fụ ya na ihe onyonyo a 070 38 61 21 63. Onye kpọ ha n'akara ekwentị ọ ga-enweta Mama Ogiri Nnewi. Ma ifedo ka ahụ one ka email na Ogiri a? Ọ karịa na 15 years. 15 years. Onwe ifedo ka onwe n'aka onye m gosiri ya? Oge nne m dọ a na-esi ogiri a na-agba m etu ya ọkwadocha ogiri etu a esichaa nkụ ọsịzie mụ ma bụrụzie esikwasị ya n'ọkụ maka ọha aka niile ya na-eje na mbụrụzie esikwasị ya n'ọkụ etu a ha si ekwu maka mmiri ọ gbapụtara m mmiri mma agba egide
until na mmiri ahụ agwụ nkụ wepụtakwara agwụ ahapụzie onye. Oke, ị mụtara ya n'aka nne gị? Ya nkwalụ na nwa gị na-emekwanụ ya bụ ogiri, nwere nwa ekuziri nwa akwụkwọ ekuziri ime ogiri? Ada nwaanyị na-eme, ada nne m owuri onye kpọchiri akpara n'azụ na ya bụ ogiri, maka o bukwara m ụzọ wee merekwazie ife ọmụnwa chiga na oke ọdụ ụnụ n'ọbara. Ekụziri ya o si ịma asịkere na ife a si n'ọbara, maka na nne m sirie, nne m sie n'aka nne m ka m si mụta ya. Ada nne m na-esikwe mụnwa wee kọntinu kwesịrịkwe na-asị na ife ọdụ n'ọbara ndị na onye tiri aka na ọ gabara ya. O nwere nwa akwụkwọ na-esikwanụ ya ogiri? Ada nwaanyị efe esikwe na-esikwe mgbe ọ na-agakwara ya. Wonderful. Ịma na ogiri a na-esi, nwere ụdị isi ọ na-esi, ndị ọ na-eme ndị mmadụ ụfọdụ ahụ ekwe eri ya maka isi ahụ ọ na-esi. Enwere ife ị nwere ike ịgwa ndị mmadụ gbasara isi ya? Ogiri na-esi isi, mana isie ụtọ ya. O nwere onye ya nọdụ ebe dị anya eti ihe n'ofe, ife ọ ya da achọ ọwụ ka ọ mata ebe a na-esi ife a, keri ụdị ife ofe na-ekpu ife nke nyanwa ife na-ewepụta aroma isi ofe. Ọ na-ewepụta isi ofe ọfụma, ofe ọwụ na-eti na-ene, ọ na-ewepụta isi ya ọfụma. Ndị ahụ na-emekwa na ha na-osigbu ewu, ọ ya eje ebe ahụ a ya esi nya ka ọ ya achọ na ọ ya eri, mana ọ ya achọ ka ya metụta ya aka. Mana onye ndị ma maka nya ha chọọ the best nke makarịchara ndị n'ogiri a. Ọ na-enye ife, ọ na-asacha anya. Ogiri a ọ na-arụ ezigbo ọrụ n'ahụ. Kama ihe eri nzu ma gị were ogiri a iwere na-esi nri steady, ihe afụ na ife dị iche ya dị n'ahụ onye na-eri eri. Ọhụ ife ọbụla niile, ọhụ ọrịa afọ niile, ife ọbụla ma anya, ọ na-asacha ime ahụ. Ogiri a dị mkpa n'ahụ mmadụ. O nwekwara ọhụ na afọ mmadụ ruo unyi, iwere ihe na-esi nri, afọ ya adụ soft oge niile. Instead of mmadụ ịda na-eyuzu seasoning, ife ejigasị ya ndị akụchie ndị ọcha na-ebukọtara anyị, ọka mma na onye ahụ ji ogiri were na-esi nri na aya afọ ife dị iche dị na ogiri mara mma na-ekwuda na si hapụzie ụmụ ife a na-ekechisi na akwụkwọ ma nke mkpọ ma nke iko, fesie nke ife anyị mere anyị ji aka anyị mepụta, maka na o nweghị kemikal dị na ya. Nweghị ụmụ ife a na-enye nsogbu n'ahụ eji eme n'ọjọọ isi chara anya ewepụtara onwe isi nweghị ife a na-atọ ya. Ma isi n'isigo ogiri a more than 15 years, gosi na nyawo ogiri na-agala. Ọ na-ahụ isicha ya iburu ya gawa na ọdụ afịa gaa je nọrọ na welu na-esi ndị mmadụ ha bịa ka onwego ndị ka onwe otu ọzọ isi ele nyawo ogiri? Nwere m ebe m na-anọ n'afịa, ofu ebe ka m nọ, maka na anya ogiri a ozubeghị ndị na-achọ ya chọwazi ibu eje gafere agafere. Ana m anọ ofu ebe, ndị mmadụ na-abịa na-ewuri ya, ndị na na-ebu ikwe n'ebe dị iche iche. Ndị Aba na-abịa buru, ndị Lagos eburu na Lagos. Ụkwara onye si Taiwan na-abịa eburu ya, ife ọ ya eburu 5 pentas wee zipụrụ onye nke ya nọ saịdị ya na-esi nri n'ele họteelụ na Taiwan. N'ele họteelụ a na-abịa eburu wee zipụrụ ya ebe a na ọnwa fedụka ọnwa na-abịakwa burukwe, fedụka ọnwa na-abịa bịakwa buru ya wee zipụrụ nwanne ya ahụ ma ebe a. Ogiri ahụ ezu ya ka m ji na-emekwana ya na-emepụta ya. Onye mechaa ọdọnọdere egburu ijiji mba
na ọ naghị esikwa ya ndị ya egori ya na-abịa na-ego ma ndị na-abịa n'ụlọ ndị na-azụ n'afịa ruo n'afịa na ọha ezudo ọnụ ndị ego elu a na-eche m eche bifo ndị mma anọrọkwa ebe ahụ mma ndị ya dị ebu na-agagharị ya na-agagharị mana ofu ebe ka m na-anọ zụọ ya niile na-azụ ya na sisi ji wee mewe ogiri a nwekwana efi eji wee mepụta m ji ewe mepụta ahịa asị na ife a na-afụ anya eji ya zụgasị ụmụ m n'ụlọ akwụkwọ nwekwa ofu nke ikpeazụ m ji wee zụpụta nọọsụ nke ọ na-agụ ọ gụchara na ekịta ogiri ka m ji wee zụ ya n'ụlọ akwụkwọ aha ndị na-emerisi eruo kịta n'ike mmadụ. All right. Nsogbu adụghị anyị agwa mba niile, anyị agwa mba ụwa ebe ị nọ, gwa ha otu ogiri si atọ eji esi erimeri dị iche iche dịka ofe onugbu, ofe ọra, ejikwa esi ofe egusi, ofe ụtazị, ma ofe nsala, ma ofe nwaanyị mụrụ nwa ọfụ. Okay. Ndị mmadụ ga-enweta ozi gị and ha ya bịakwa na patronize gị mmadụ alụ jisi ike.